dị egwu. Nna nsị ya ọhụrụ ebe idei mmiri na ọsọ na-eme mana ọ ihe na-achị aka ya ahụghị. Chukwu emeghe ụzọ nzọpụta nye anyị ya na ụzọ ngọzi site n'inye Naijiria ọlaedo nke Olympics nke ụwa niile. Ọ bụ ihe iji nye Chineke ekele ka ọ bụ. Hallelujah. Omeghe ụzọ ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Omeghe ụzọ ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Omewe ebere ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Omewe amara ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa omeghe ụzọ. Ihe ọṅụ emewo. Omeghe ụzọ. Ihe ebube emewo. ụzọ. Hallelujah. Ndị kwere bata. Omeghe ụzọ. Omeghe ụzọ. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa omeghe ụzọ. Chukwu omeghe ụzọ. Eze omeghe ụzọ. Ndị kwere bata. Omeghe ụzọ. Omeghe ụzọ. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa ndị kwere bata. Ndị nara ya Jehova bata. echete nwaanyị n'iru mba niile. Ọnụ ụzọ eluigwe emeghewo. Ndị kwere ekwe bata. Ụmụ Chineke bata. Ụmụ alaeze ọnụ ụzọ eluigwe emeghewo. Ndị kwere bata. Ndị nara ya bata. Ndị dike ọnụ ụzọ eluigwe emeghewo. Ndị kwere ekwe bata. Ndị nara ya bata. Ụmụ alaeze ọnụ ụzọ eluigwe emeghewo. Kedu ụdị ịhụnanya Chineke nwere n'ebe anyị? Gịnị ka Chineke ji mmadụ eme? Ọ gaghị eme ọnụ ụzọ eluigwe emeghewo. Onye ka mmadụ bụ na Chineke na-echeta ya? O meghewo. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. I meghere anyị ụzọ eluigwe ka onye ọbụla batara. O meghewo ọnụ ụzọ. O meghewo. Dịka nwa osu aka ma iwe onye Grik ma iwe onye Jenta. Ọnụ ụzọ ngọzi Onye ọbụla bataba. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ gbaghara anya anyị. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ ọgbụgbọ nsọ nye anyị papa. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ. O meghewo ọnụ ụzọ nke ebighị ebi nye anyị. O meghe ụzọ ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. O meghe ụzọ ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa o meghe ụzọ. Chukwu o meghe ụzọ. Eze o meghe ụzọ. Ndị kwere bata. O meghe ụzọ. O meghe ụzọ. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa o meghe ụzọ. Chukwu o meghe ụzọ. Eze o meghe ụzọ. Ndị kwere bata. O meghe ụzọ. O meghe ụzọ. Jehova meghe ụzọ ka ndị ya bata. Hallelujah. Anyị niile na-aṅụrị ọṅụ n'ihi ihe Chukwu mere anyị. O fichara anyị anya mmiri n'iru mba niile. Glory. Ị na-anụkwa ihe na-akpọtụ n'ugwu na ndịda na akwa mgbochi etuo gị abụọ. Chukwu emeghewe ụzọ ka anyị niile bataba ọsọ ọsọ mana ụfọdụ jụrụ ajụ. Na-akpagharị n'ụwa enweghị ebe o sesi. Ị bụghị onye ụka, ị bụghị onye idem. Achọrọ m ịjụ gị, onye nye na ọkụkọ adịghị na mma ya na ọkwa ikpe adịghị na mma, kedu onye ga-agwa ya na chi efogo? Aghara ndụ paakụ chi abụọ na. Chukwu emeghewe ụzọ nwanne m, mụ na gị wee so na ndị emere ka ha bata n'ụbọchị tata. It's not easy. Anyị ewelite gị isi ndị ma uru ihe bara ka ihe ahụ na-aba n'uru. Nwanna m bata were oche ka ị chọkwara ịbanye n'ụzọ ahụ ugbu a, egbuzi n'oge eche mgbe ihe ụwa zichara gị oke. Ma ọ ka ịkpatakwu obere ego wee nwee efe kpere Chineke na uwe richa ji ede agụmanyị nọ n'ime o siri ike. Ya mere alaghachikwa n'azụ, onye ala ha alakwana m. Magọkwuo chọọ pasenja eluigwe chọtasa ndị mmadụ tie n'ụgbọ na-eje eluigwe atọzie n'iri kọmishọn ejegharị. Chineke ekwekwana ka ọ dịrị m etu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Soronụ nkwe amen. Ịmakwa mụrụ anyị aka na Santa na Betlehem. Gwakwa ụmụ mmadụ ọnụ ụzọ eluigwe na-ewo.
emeghewo ịmakwa mmụrụ anyị eze ndị eze na Betlehem bụ obenu Chineke n'ọnụ ụzọ eluigwe ewewo ịmakwa mmụrụ anyị onye dị nsọ na Betlehem kelenu Chineke n'ọnụ ụzọ eluigwe emeghewo ịmakwa mmụrụ anyị echeta obi sike na Betlehem gwakwa onye si n'aja n'ọnụ ụzọ eluigwe ewewo ịmakwa mmụrụ anyị onye dị ike na Betlehem gwakwa onye ajọ otu n'ọnụ ụzọ eluigwe emeghewo ịmakwa mmụrụ anyị aka na-agwọ ọrịa na Betlehem gwakwa ndị nọ n'ọrịa n'ọnụ ụzọ eluigwe ewewo ịmakwa mmụrụ anyị onye zọpụtara Betlehem n'obenu Chineke n'ọnụ ụzọ eluigwe emeghewo o meghewo o meghewo o meghewo ọnụ ụzọ eluigwe emeghewo o meghewo o meghewo o meghewo ọnụ ụzọ mmeri nye anyị ndị meriri gala ndị dike gala ndị kwere ekwe ọnụ ụzọ eluigwe emeghewo ndị kwere ekwe bata ụmụ Chineke bata ụmụ alaeze ọnụ ụzọ eluigwe emeghewo o meghewo ụzọ ụmụ ya bata Chukwu emeghewo ụzọ ka ndị ya bata o meghewo ụzọ ụmụ ya bata Chukwu emeghewo ụzọ ka ndị ya bata Papa o meghewo ụzọ Chukwu o meghewo ụzọ eze o meghewo ụzọ ndị kwere bata o meghewo ụzọ o meghewo ụzọ Jehova meghewo ụzọ ka ndị ya bata o meghewo ụzọ ngwakwanụ ọ dịkwaghị mma ahụcha ụzọ amaghị na-aba ọhịa ọkwa ihe ikpe ọmụma ka ọ ga-abụrụ mmadụ n'iru Chukwu na Chineke mechara ihe niile a stii mmadụ ekweghị mmeta amabeghị m ihe Chineke ji wee mere anyị ụdị ihe a sisọ ya ma uru anyị bụ nkịrịnka nkata bara ya ọkwa nkịrịnka anyị bụ mmadụ dị ajọ nkịrịnka Naijiria dị ụdị nkịrịnka tata na-ekene anya gburugburu ka enwetụ ebe niile dị kedu ụdị ịhụnanya Chineke nwere n'ebe anyị nọ imeghere anyị ụzọ eluigwe ka onye ọbụla lọtaba ụlọ n'ike n'ike dịka nwa osu aka ma igbe onye Grik ma igbe onye Jentaịl anyị bụ ofu n'ime Chineke gwa nwaanyị amụsị ya rapụke n'ebe ahụ ọ nọ ya bịa lere ebe ike na-achọ onye na-eji ya alụ ọlụ bụ onye ahụ nke gbabara n'otu nzuzo na idu izobe ndụ ya na amụwa aka dị ike n'ala Judia niile ahụ ọlụ ebube Chineke chetawa anyị n'iru mba niile ihere emeghị ya n'agbanyeghị na enweghị ihe anyị ji Chineke wee kpọrọ n'obodo a obodo na-efe ego Jehova nyere anyị okokporo nwa ya nke ọ hụrụ na ya kelenu Chineke ọnụ ụzọ eluigwe emeghewo ịmakwa mmụrụ anyị ofu nwa na Betlehem kelenu Chineke ọnụ ụzọ eluigwe emeghewo Chineke meghewo ụzọ mmezi nye anyị onye zọpụta na Betlehem ụzọ mmeri na ndụ ebighị ebi ọwara ụmụ mmadụ ọnụ ụzọ eluigwe emeghewo nye ka ha rabụ ndị niile kwere na ya ọkpara Chineke ọ bụrụ na ị kwere batara ụlọ gwakwa onye ọgwụ ego ọnụ ụzọ eluigwe emeghewo the door is open now ịmakwa mmụrụ anyị aka na emechiri ya emechi n'ihi mmehie anyị niile gwakwa ụmụ mmadụ ọnụ ụzọ eluigwe emeghewo site n'arụ Adam ịmakwa mmụrụ anyị ma n'ihi amara Chineke Betlehem ala Judia ọnụ ụzọ eluigwe emeghewo o site n'ọkpara ya meghere anyị ụzọ ahụ otu aka na-eru mba haleluya ọnụ ụzọ eluigwe emeghewo Chukwu nyere anyị otu ọkpara nwa ya Chinenye nwa gwakwa nwaanyị aka n'ọnụ ụzọ ahụ emeghewo o meghewo o meghewo o meghewo ọnụ ụzọ eluigwe emeghewo o meghewo ọnụ ụzọ o meghewo ọnụ ụzọ o meghewo ọnụ ụzọ ndụ ebighị ebi nye anyị o meghewo ụzọ ụmụ ya bata Chukwu emeghewo ụzọ ka ndị ya bata o meghewo ụzọ ụmụ ya bata Chukwu emeghewo ụzọ ka ndị ya bata Papa o meghewo ụzọ Chukwu o meghewo ụzọ eze o meghewo ụzọ ndị kwere bata o meghewo ụzọ o meghewo ụzọ Jehova meghewo ụzọ ka ndị ya bata kelenu Jehova
kelenụ Chineke ahụ nke na-esite na mba tụọ aka ruo na mba tobenu ya. Ndị amara ikpe ọnwụ na mbụ na-adị ndụ taa n'ime Jizọs. Hallelujah. Amen. Jizọs bụ ụzọ na eziokwu na ndụ ebighị ebi. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Jizọs bụ ụzọ na eziokwu na ndụ ebighị ebi. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. Papa, o meghewo ọnụ ụzọ, o meghewo ọnụ ụzọ, o meghewo ọnụ ụzọ akwụkwọ nsọ nye anyị. Papa, o meghewo ọnụ ụzọ, o meghewo ọnụ ụzọ, o meghewo ọnụ ụzọ mmeri nye anyị. O meriwo, o meriwo, o meriwo, onye anyị na-efe meriwo n'agha. Ndị meriri gala, ndị dike gala, ndị kwere ekwe ọnụ ụzọ eluigwe emeghewo. Ndị dị nsọ gala, ndị azọpụtara gala, ụmụ Chineke ọnụ ụzọ eluigwe emeghewo. Ndị meriri gala, ndị dike gala, ndị kwere ekwe ọnụ ụzọ eluigwe emeghewo. O meghewo ụzọ ụmụ ya bata. Chukwu emeghe ụzọ ka ndị ya bata. O meghewo ụzọ ụmụ ya bata. Ọsọ bụ na ndị mbụ ndị akpọkwasịrị aha m ga-ewedo onwe ha n'ala abụọ ọnụ kpekpe ekpere. Nga n'ụlọ O meghewo ụzọ eze, o onye abanye ha abanyegokwe m ndị kwere bata. emeghewo ụzọ. O meghewo ụzọ, o meghewo ụzọ, Jehova meghewo ụzọ ka ndị ya bata. Ọnụ ụzọ eluigwe emeghewo. Meghewo ụzọ ka ndị ya bata. Ọzọ karịrị mba meghewo ụzọ ka ndị ya bata. Anwụrụ anwụrụ ndụ meghewo ụzọ ka ndị ya bata. Ọgba karịrị meghewo ụzọ ka ndị ya bata. Onye na-eme mma meghewo ụzọ ka ndị ya bata. Ọnwụ n'obe meghewo ụzọ ka ndị ya bata. Ọdụm ga-egbochi ude meghewo ụzọ ka ndị ya bata. Chi na-eme mma meghewo ụzọ ka ndị ya bata. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile na-eme nsị n'aja. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile jụrụ ikpere Chukwu. Okwu Chukwu siri ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ị nụrụ ihe kwuru ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ihe mbụ ka kwụsị ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ike dị n'okwu a ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Okwu Chineke jere bịa, o nwere ntị nụrụ ihe a gwara ngwa anyị niile. Okwu a na-ada n'ugwu na ndịda. Kedu ndị ọ na-adara? Ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Mana okwu nke obe na-abụ ndị na-ala n'ihi ihe nzuzu. Achọghị m iso na ndị nzuzu. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile na-eri amoosu. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile jụrụ ikpere Chukwu. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile nwere oke ọchịchọ. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile na-eme nsị n'aja. Okwu Chukwu siri ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Agha ka enweghị udo ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Agha ka enweghị mma ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ọkpara Chukwu siri ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Lekwanụ ụwa mmebi ka ọ na-abịa. Lekwanụ ọgwụgwọ dị ka ọ na-abịa n'o. Lekwanụ ọnụma Chukwu ka ọ na-abịa. Ana m ajụ anyị ga-anagide nkwa ya. Lekwanụ ọbịbịa nna ka ọ na-eru. Lekwanụ oke mmiri ka ọ na-eji n'o. Lekwanụ ifufe ikpeazụ ka ọ na-efe. Oke ifufe anyị ga-anagide nkwa
ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Chukwu sịrị ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ịnụrụ ihe kwuru ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ike dị n'okwu a ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ugbu a ka bụ oge ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Iso na ndị sista ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Ọ dị egwu, Chineke ekwekwana ka okwu nke o bebere m ihe nzuzo, kama ka okwu ahụ chọọ wee chọta m. Okwu ga-emepego m anya wee na-ahụ ihe dị egwu, wee na-ajụ ma ya ọ ga-emenwukwe ya bụ ihe, anyị ọ ga-ebulinwukwe ya bụ ibu. Onye ọbụla agbata ajụ, ibu a ga-ebu adịwo, onye ga-ebu. Ọlụ a ga-alụ adịwo, kedu onye ga-alụ ụlọ? Move broda. Onye emuvu ugbu a, ihe ga-emuvu ndị mmadụ na-abịa. Biko nwa na-anwụ kịta ọ na-emuvukwe gị. Ihe ndị mmadụ na-eme ibe ha tata ọ na-emuvukwe gị. Eti iru na anya dị okporo ụzọ anyị tata ọ na-emuvukwe gị. Dị egwu. Etu ihe si agbanwe onye ngala ọnụ, ihe ụkọ kwa mbọsị ọ na-akawanye njọ, ihe ọ na-emuvukwe gị. Osi kpọrọ nkụ ga-ada, oke ife ga-efe. Onye ji ụgbọ olu anyị na-abịa, onye ji ụgbọ olu anyị na-abịa lo, onye ji ụgbọ olu mụ na gị na-abịa, mkpu na-eti mkpu anyị ga-anagide kwa ya, anyị ga-anagide kwa ya, anyị ga-anagide kwa ya lo, anyị ga-anagide kwa ya. Iwe Chukwu, mgbiru Chukwu ga-agbanwe, mgbiru Chukwu ga-agbanwe. Ụmụ Naịjirịa, mgbiru Chukwu ga-agbanwe. Anyị na-egbu onwe anyị, mgbiru Chineke anyị ga-agbanwe. Igbo na Hausa Yoruba, anyị ga-anagide kwa ya. Ikuku okwu mụ na-eku, ikuku mgbanwe na-eku lo, ikuku isi ike na-eku. Igbo na Hausa Yoruba, anyị ga-anagide kwa ya. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Okwu Chukwu sịrị ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Iso na ndị elda ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Iso na ndị brọda ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Iso na ndị sista ndị adọrọ n'agha kwere na m ga-azọpụta unu. Okwu Jizọs ejere bịa, onye ọbụla na-akwado onwe ya, na-agbasi mbọ ike ịhụ na ya kwudosiri ike etu ọ sọkwara iru na anya adị ụbọchị taata. Maka onye ọbụla marawo na ihe agaji ime mgbe na-adịghị anya, kedu ka isi akwado? Ị na-akwado site n'ibukọrọ ego dọrọ ndị ọrụ obodo na-eri nna gị? Kedu ụdị mbọ ị na-agba ka iwe ghara ịkpọrọ last, ka a ghara ịchị ọchị mgbe ikpeazụ, na-amaghị na onye ọbụla kpatara ihe ọchị ka a ga-achị ọchị? Kedu ụdị ogige ị na-agba onwe gị? Ụfọdụ ugboro ego ọrụ obodo wee na-agba onwe ha ogige, wee na-eche na mgbe ikuku ahụ ga-eku na ọsịsọ ndị ogbenye ka ọ ga-eburu onye ukwu ma onye nta. Maka na onye ọbụla riri nwanne wee laba ụra, mata na ọ ka bụ ọnụ wee laba. Ịgbakwara ụgwọ ọrụ gị na-abịa, onye mmehie, ịgbakwara ụgwọ ọrụ gị na-abịa. Onye amụsụ, ịgbakwara ụgwọ ọrụ gị na-abịa. Onye amụsụ, onye metụrụ ije rie ya amụsụ, Chukwu ga-aba ya eze mgbe na-adịghị anya. Ịgbakwara ụgwọ ọrụ gị na-abịa, ị na-agbapụ ọbara, ịgbakwara ụgwọ ọrụ gị na-abịa. Onye na-akwafu ọbara, onye nsị na-aja, ịgbakwara ụgwọ ị na-enyewu ndị mmadụ na nsị, aka nsị ga-aba gị ọnụ mgbe na-adịghị anya. Mgbiru Chukwu ga-agbanwe, mgbiru Chukwu ga-agbanwe. Ọmụmụ ụmụ ogbenye, imewukata ụmụ ogbenye mewukata ha, one day Chineke ochete gị. Kpachara anya gị. Okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha.
okwu Jizọs na-eje n'ugwu na ndịda na-achọ mkpụrụ obi ndị niile adọrọ n'agha. Udo ya, udo Chukwu ebuka n'ime, amara ya, amara Chukwu ebuka n'ime, ebere ya, Chukwu ebuka n'ime, ike ya, ike Chukwu, ike nna m ebuka n'ime, ngọzi ya, ngọzi Chukwu ebuka n'ime, onyinye ya, onyinye Chukwu ebuka n'ime. Bịakwute onye nzọpụta, udo ya ga-eso gị. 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 Bịakwute Chineke ọkpa, Chineke ngezi gị baro, onye ga-abịa bịa kenefuru nwa. Ọ sị gị bịa, unu ndị buru ibu dị arọ, bịakwute Chineke mma, unu were zuru ike. Bịakwute onye nzọpụta, udo ya ga-eso gị. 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 Nwanna m, ọ bụgoro na ị nwesị elu ụwa niile dum mana enwebeghị udo Chineke, achọrọ m ịgwa gị, enweghị ebe iji azụ eje, ị ka gbaa aka. Haleluya. Bịakwute Chineke ọrịa, Chineke ga-agwọgọ ọrịa. Onye isi bịa, ị ga-enwere onwe gị taa. Ọ sị gị bịa, unu ndị nọ na mkpa, bịakwute onye bi n'igwe, iwe nwere onwe gị taa. Bịakwute Chineke ekpere, Chineke ga-anarịrị gị. Onye ogbi bịa, ị ga-enwere onwe gị taa. Ọ sị gị bịa, unu ndị buru ibu dị arọ, bịakwute Chineke ekpere, ka ibu arọ gị were iwe. Bịakwute onye nzọpụta, udo ya ga-eso gị. Bịakwute onye nzọpụta, udo ya ga-eso gị. Bịakwute onye nzọpụta.